ndị ụwa na-atụ n'ọnụ anatago enyemaka ebe ọkpụrụkpụ ọlụ dị iche iche dara nde kwuru nde naira ka alụchapụrụ ma hafee n'aka ndị Adazi Nnukwu na kansụl Anọcha dịka otu Ofuobi age grade otu ọgbọ Ofuobi merụbere mmemme ọgbụgba afọ 25 fa ọgbụgba afọ 25 otu ahụ bụ nke akpọrọ oriri ya n'afọ Civic Center dị na Adazi Nnukwu bụ nke dọtara imerime ndị isukwu ma ndị Adazi Nnukwu ma ndị mpụga ha bụ ndị bịa jiri anya ha gbara onwe ha ekeresimesi dịka ndị otu ọgbọ ahụ kpara ha ihe obi aṅụrị. Kirie ka ya bụ mmanwụ siri wee gbaa. Ọrụ ngo nke ndị otu ahụ rụchara wee nyefee n'aka ndị obodo Adazi Nnukwu bụ nnọọ nnukwu ụlọ eji eme ọgbakọ dị iche iche nke a kpọrọ pavilion n'aha bekee. Ihe ndị dị iche iche ha nyezi ndị ọ na-enweghị ka ọra nọ n'otu ahụ gụnyere akpa osikapa, akpa beans nakwazi imerime ihe ndị ọzọ. N'okwu ya, onye ji ọkwa chairman nke ya bụ Ofuobi age grade bụ ọkammụta Val Ọnwụkaeme kọwara nnọọ na ya bụ otu bụ nnọọ ndị mejupụtara n'ime ya bụ ndị amụ n'afọ 1961 wee luo n'afọ 1966 nke ọ kọwara na ụmụ nwaanyị na ụmụ nwoke nọ n'ime ya bụ nnọọ ndị eji okwu ha agba izu na Anambra steeti nakwazi n'ụwa gbaa gburugburu, ndị na-agbasi mbọ ike ịhụ na ha wulitere ọdịmma nakwazi mmepe nke obodo Adazi Nnukwu na Anambra gbaa gburugburu. Ọkammụta Ọnwụkaeme kwupụtara na ya bụ otu enyela ọtụtụ ndị mmadụ nzere ịgụ akwụkwọ n'efu, nyere ọtụtụ ndị ụwa na-atụ n'ọnụ aka n'obodo dị iche iche ma lụkwa ọrụ ngo dị iche iche n'obodo Adazi Nnukwu, ebe ọ kweziri nkwa na ya bụ otu ga-agazi n'iru n'ịrụ ọrụ ọma ndị ahụ eji wee mara ya kamgbe ọ malitere n'obodo Adazi Nnukwu, ịhụ na mmepe tọrọ atọ na agamniru gara n'iru n'ịpụta ihe na ya bụ obodo. N'okwu nke ya ngwa ngwa ọ na-anatacha ya bụ ọrụ ngo ndị otu ahụ rụrụ obodo Adazi Nnukwu, onye ji ọkwa President General nke obodo Adazi Nnukwu bụ Engineer Cyril Aneto toro nnọọ ịgba mbọ niile dị iche iche otu ahụ na-agba ịhụ na ha wulite mmepe na agamniru nke obodo Adazi Nnukwu, ebe ọ kpọkụziri ha ka ha bụ ndị ga-agbanyesi ike ime ihe ọma ndị ahụ ha maliteworo gaba n'iru ma kwupụta na ya bụ otu ọgbọ nke nna nna ha guzobere bụ nnọọ nke na-amịta ezi mkpụrụ ma kwesịkwa ka ọ bụrụ ihe a ga-ejidesi aka ike maka ọdịmma nke obodo. N'okwu nke ya, onye ji ọkwa chairman nke ya bụ ihe mmemme bụ Chief Tiodo Nwaọgụ kpọkuru ndị otu ahụ ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịga n'iru n'ọrụ ọma dị iche iche ahụ ha na-alụ n'obodo Adazi Nnukwu, ebe ọ kpeziri ekpere ka Chineke gaa n'iru n'igozi ha nakwazi idebe ha ndụ. Ụfọdụ n'ime ndị nọ na ya bụ otu ndị gụnyere onye jibu ọkwa Attorney General nakwazi kọmishọn na-ahụ maka ikpe nkwụmọtọ na Anambra steeti bụ Dọkịnta Uju Nwaọgụ, Oriakụ Michel Obiegbolu, Oriakụ Dorothy Mmadụ ka Ife nakwazi Maazị Michael Onyemauche gosipụtara afọ ojuju ha nwere iso na ya bụ otu ma kwee nkwa ịga n'iru n'ịtụnye ụtụ nke ha ịhụ na ya bụ otu na-aga n'iru otu o kwesịrị ya nakwazi obodo Adazi Nnukwu. Ya bụ ihe mmemme bụ nke eji ụka ịtụ mma wee malite, nke onye nọ n'isi ya bụ onye ji ọkwa bishọp nke ụka Anglican na Nnewi Diocese bụ Most Reverend Jonas Benson Okoye site na Adazi Nnukwu nke dị n'okpuru kansụl Anọcha. Abụ m Emmanuel Okonkwo.